I got agakwazi make also. The kind of nachitas I get with aloge. Akoko I do webia today. I get to know me. Nakino the benso. K when no don't win gamanite ikonya wako. Don't forget that I can only get ifeneme na 92.5 in the Goose Trib FM. Kedu onye iche na mbọ onye nzuzu ọkwa ya ịma na dịrọ m iberibe gee m ntị achọrọ m ego m tata ọ bụ ya mụ na gị agaghị eme ka ihe ọbụla ọ bụ nde naira 15 tutu mụ na gị amalite kpawa ihe ọbụla achọrọ m ego iweta ya ịgbaghachi m azụ n'ọfịa mmụọ gị na ya na-emekọ onye isi m udo adịkwa ọ bụ na udo adị n'ọgba ihe ga-eme ọ na-anụ ka ndị mmadụ na-ekwu na mechie ego ọnụ ya ụgbọala ị na-anya ndị onye isi m ndo nke gị ka m na-anya fụ na ọpụ iwe ka bụ asị gị mechie ego ọnụ ya ụgbọala ndị onye isi m Zaram Chizara m ekpere Chizara m ekpere isi na ka ị mara ka m na nna isi akwado mgbe a release anya mama nke ha bịanwụ ihe ọbụla mana na m enwere efe aka m juru eju nya bụ na ịma mbịanụ ọhịa na-ekwu mama ego ka ị chọrọ ego ole ịma ha ga-ezitara gị mụ ego one a ga-eji wee mee ihe ọ bụ maka ị chọrọ ịfụ ịnọkọtakwa na-eji anaba isi ije ịnọkọta iju ase ke ka mmadụ mee ke ka pa nata mama biko banụ ihe niile abụghị ego nwatakịrị a ihe niile abụghị ego ka m gwa gị oge ụfọdụ ịnata ne mama nze nne m kụchiri m ego na ntị ị na-eme n'isi ike ịma na-enwe m efu mana ọ bụrụ ego ọ mara m n'ezi gị Chizara ọ ihe niile dị n'ụwa bụ maka ego ahụrụ ife niile nwere ọtụtụ ife ego amamezi ego amagote dịka mmadụ ahụ na ya ka ebe kwa ọkwa ebe nkwụ abụ m enyi gị nwoke mma gwara eziokwu mana ekwenyere m ka ihe bịara ime ebe nke a pụtakwara gị nze ebe ọ bụ na ekwenyere m mgbe ọbụla ị bịa n'ụlọ ọrụ achọtara m gị obere na ma ụgbọala ị na-agba mana kwa ụbọchị kwa ụbọchị ị chọrọ m bịa n'ụlọ ka anyị chọrọ ị na-akpọzi m onye uru ahịa ka ọ gịnị ịma na ihe nkwubi ihe mere onye mere ka m na-ekwu ị mara mkpali ka ị na-akpali gị taa ịma na ihe nkwuru bụ eziokwu ọ dị mma ọ bụ nke a dị gị n'obi kedu ihe mere
Mana ị ga na-ahị. Maka na ịma na enwere m ohere ịchọ enyi m ọzọ. Efi na-akụ iyi. Sabi ihe mepụrụ m na-akụ iyi. Nze. Chere. Na nna akọ ihe na-enwere isi. Ị na-egote m agba. Ọnwa ihe na-agba ọgwụgwọ iri gị. Uwe anyị akwa niile nwere n'ụlọ gị, ọmụ nyere gị. Ma ụlọ ibi n'ime, ọmụ na-akwụ ụgwọ ya. Na-elekọtakwa gị ezinụlọ gị. Nze ka ị na-anaghị emere gị. Ngwa gọba ya. Ka anyị gaa n'ihu gụbịa. Kedu ife onwe ihe ịchọ, onwe ihe ị na-agụ dị n'ike aka m na-emebe elu gị. Ahụ gị n'anya nke ukwuu, ana m enubu gị isi. Ọ na-ịmazi m ịhụnanya ka ekezi ị na-awụ m n'ala otu a. Ọ gị nụkwa m. Ọ dị m n'obi nke na biko gbaghara m, ama m ihe mere m na-akụ iri. Ịma na ọnụ ajụ m isi, ọ na-eme m na-akụ iri. Biko gbaghara m, m ga-emezi ọzọ. Nke obi, biko nne m anya na biko chaa n'uche ama m gbaghara. Ya makwa ụdịrị ọrụ aka na-enye gị n'ụlọ ọrụ ahụ. Ị na-emekọ na ọ na-adụ mma. Ndụ Obi, kedu ịchọ ka m nwetara m? kedu ife ụmụ nwe? Ihe ọbụla eji mara mma ihe. Anụ mma. Oefu, otu a nsọ afọ gị, afọ ejugo. Onye isi ndewo, na-enwekwala iwe. Nwada Ngozi ka emechala ihe o kwesịrị ime. Ọ chọrọ igosi gị akwụkwọ gosiri na omego ya bụ ife. Nke nsogbu adị. Nlọtabazi eme egote Chinese ya wee bịa n'ụlọ. Kedu oge iji ebe? Elekere 11. Ị na-asịzi m ya bụ echi. Nwere ụdịrị ihe dị ya. Na-agbakọdoro ụra gị enye gị n'ụlọ ọrụ ahụ. Mana ịmakwa n'ọrụ ahụ ka m ji emekọta ọrụ ha anya. Estelle B. Kima nye me. I get no bin agụ dị. Ụdị kere ebe a. Ụdị nke mmadụ. Ọkwa si na mmanya dị. Ịṅụọ mmanya obi na ndụ. Nkwu ụdị. Ịma na mmanya ka ibie. Ụdị na-ama agụ bọọlụ na nọdụ ebe a na-ekwu ya. Mechie gị ọnụ ebe ahụ. Na mechie ọnụ etinyezi n'ọnụ ihe a gbasara. Ọ bụ na ọ na-ebu ọrụ n'isi. Anụ kike m. Ịma ihe ga-eme. Mgbe ọzọ m ga-eji ma akwọ mgbochi. Ọkwa na-asị na mmanya dị. Ije obi na-agụ. Ifu na mmanya ka ibie. Ụtụtụ daalụ nne. Ke onye isi n'ụkwa? Aha m ọ Ngozi. Nọdụ ala chere. Imeela.
Onye isi ụtụtụ ọma. Onye ara. Onye iberibe na-ego gị. Bịaba. Keki si dota gị oge. Onwe na-eme gị isi. Ya ọ bụ na mmadụ chere n'ime ụlọ ọrụ m. Ọ bụrụ otu aka eji. Ị na-ata apapa ka onye ara. Onwe na-eme gị isi. Biko gbuo gị ebe ahụ. Onye isi bụkwa gara. Bịaba! Kedu ka isi nọ onye a dịka onye ara, onye iberibe bi ụlọ ọrụ a? Onye isi amarọ ka m. Ị marọ? Onye isi biko kwa gaba. Buru ngwongwo gị niile si ebe a. Achọghị m ifo ya. Anụla m onye. Mfụkwu ebe ọzọ nchuo ha gị. Anụla m onye isi. Ngwa. Nna ngwa. Ọrụ adị m oke. Biko kwa ngwa kwa. Biko kwa gaba. Gawa. Gee m ntị. Achọrọ m ka onye ọbụla tinye aka n'ọrụ. A ga-eweta ọrụ anyị ga-adị mkpa. Kwe na onye na-agwa gị. Dibịa Igbo chere biko. Mechie gị ọnụ ebe ahụ. Mma enwe ọgbakọ echi bụ onye ọbụla. Achọkwa m olu echi mmadụ asị m na ihe ji gbaa nnụnụ ji gbaa egbe na arụ adịrọ m na m abịarọ. Ọkwa na ihe m gwa gị. Gwa onye ọbụla gwọrọ ha na ntị. Zara. Dibịa Igbo chere kenụ biko nụ. Ọkwa na ihe na-agwa gị. Mechie ọnụ ebe ahụ gee ntị ihe na-agwa gị. Gwa onye ọbụla nke a. Bịa nne, ọ bụrụ sọsọ gị ka m bịa ebe efu. Enwe ndị ọzọ n'ebe ni ngafu. M ga-akpọ ọchị gị mgbe na-adịrị anya. Dibịa Igbo biko gbara. Oge adịghị biko. Gbara ọ gaghị emezi ọzọ. Afọ m na-echọ ịtọ ebe a. Biko gbara ọ gaghị emezi ọzọ. Nenite anya gị enu. Nne, ihe niile nyochacha o gosi na ọya ga onye nsogbu. Dibịa Igbo, etogo m. M ga-elekọta nwa ọma ya. O nwere ihe ọgwa m nsogbu adị. Nne, ama m na ịdaga agbọọ ma nwee obi ibu ihe niile bịakwute gị. Ọya ga ihe a na-akpọ ya bụ branch retinal artery occlusion. Dibịa Igbo, ọ dịkwa ka nsogbu adị. Nsogbu adịghị, mana ihe ọ na-akọwa bụ na akwara dị n'onu gị n'ebe a eji afụ ụzọ nwee ka ọbara si kpụkọọ n'ime akwara ha. Onye a merụ o ji na-emetụta gụnwa ịfụ ụzọ ya na ịfụ ka ihe si achọ ọfụma. Aghọtachakwara m nke ahụ. Achọrọ m ka ị kọwara m ya ọfụma. Kọwakwara m nwere ihe ọjọọ ga-apụta n'ime ya. Enweghị. Mana enwekwa ụzọ ọzọ anyị ga-esi nenye anya mara ka anyị ga-esi wee soo ọya anụwa. O nwere ụzọ ọzọ esi agwọ ya? Ọ iji obodo oyibo. Kedu ihe onye ma na ị ga-abụrụ nsogbu?
Chizaram. Ọya anya ga-ebutere gị isi anya ọcha nke bụ na ịma mfụzi ụzọ wee ruo mgbe ebighị ebi. Chere. Ya bụ na m ga-ebu isi. Chinese with your other. I must need to be seen a thing. Well, is you? When I get go, I far talk it. So, Burumab, kiss it to go with me. In cases go, I far Bogaraga. Mbosim Melam mentioned Tomo. I go Aronabo, Galaga. In Kiebo. Abulum when you're out. Oh, man. Rotelu mozo. Can we go to Maya? You man, I'm away from. Open none will here. Gonna make a new tour. Man, I can't walk like Ujumaya and base Naya Yara Fato. Mona wood and I nod. Oh, the ma to him, Mamaka, Moking a high bugo. You know, go? You know, Nakita be quabo. Can be good shasha. Yeah, one. See, are you feel good? Ottawa. Ada meja kawin. This is Shasha. Mrs. Zenka. Ayaba. Okay, boy. Mana mmadụ si nne ebe a isi na-eju afọ. Obi moduro m ka ọ dị gị biko. Okay. Okay, Kwanifo. Asị m moduro m ka ọ dị gị biko. Biko, ahụ na-eme mmanụ ahụ. Biko, chere ka moduro m ka ọ dị gị. Mmanụ ka ịgba anyị mmanụ. Obi m rapụ kene ma asị m na o nwere ka o si eme m. Moduro m otu ọ dị gị biko. Ọ dịkwa na mma. Ọ dịrọ na mma. O nwere ihe nche ịgwa gị. Ngwanụ, ana m ege gị ntị. Chizaram, Karifo.
Maybe. Chizaram, if you keep aqua gissing no, June no na aqua. Eh? Can you go? If you Gia ni go leme. Ụbọchị ifo ụwa m elugo nso. It's not. Afa m dibịa oyibo chọrọ ịnụ gị. Ị chọrọ m ahụ. Mana m gwara ya gwara gị. Chizaram, ị na-egwusa m egwuregwu. Nna. Na-ekwe isi. Chizaram. Na-ekwe isi. Ebighị ebi. Ọ wee bụrụ m na ugbu a ka ị ga-akwa m. Ọkwa ka m na-akwa gị ugbu a. O nwere ihe nji maka ya bịa. Kedu ifo? Ọ dịkwa na mma? O nwere ofu ihe nchọ ka ị mere m. Achọrọ m ka ị bịa ụlọ ọrụ m echi. Echi nka? Achọrọ m ka ị biere m aka n'akwụkwọ. Ka ọ bụ gị wa ga-elekọtara m ụlọ ọrụ. Chizaram. Mma bịa m na-emelụ gị ya. Ị kwuru eziokwu? M na-emelụ gị ya nne m. Chukwu gọzie gị. Chukwu gọzikwa gị. Mana achọrọ m ka ị bịa elekere 12. Nsogbu adịrọ. M ewe ite ụkwụ bịa o. Ka ọ dị. O netekwa onwe gị anya. Jikwa nwaanyị n'anya. Kelelu m afa m. Mana obi m, kezi gị esi ezobelu m ụdị ife eso. Gị na onye anyị na-ekwu okwu ife a bụ ezigbo enyi m nwaanyị. Ndị bụ nwoke chi enu, kwesịrị ka izolu m ụdị ife eso. Eche m na m ayọgo gị. Chefuzianụ. Ịma na enwe ihe dị n'ọlụ anyị. Ọ bụrụ ihe gbasara ahụike onye ọzọ, iwere ya jee kọbara onye ọzọ. Ọ ga-emezi ọ bụrụ na ị mara ihe na-arụ. Ọ bụzi a na-apụtasị na m abụrụ ezigbo dọkịta ka ihe ị ga-eme. Ọ bụrụ na m na-ewesa gị iwe, mana ọnọdụ ya anwụkwanụ ka ọ dị. Ọnọdụ ya na-emetụ n'obi. O nwere ya ọ ga-abụ. Mana obi m, kemgbe ị na-egotezi m ụgbọala. Ihe ka gị mkpa bụ ụgbọala. A na-akọwa maka ọyịgo nwaanyị arụ na-adịrọ. Ịfụ na ọ na-eji ikpu isi. Ị na-asị ụgbọala ị ga-enye onye aka gị mkpa. Ụgwọ ọrụ ụgbọala nke gwa gị izu ụka gara aga nya ka bịa ebe abịa ịjụ nkịta. Enwetegokwanụ m ndidi ya ka ọ ga-adị. Obi m, nke a gwụkwanụ m ji abanyale ụmụ ọgbatumtum na nkeka.
megide ife a ofu mbọsị fakọchala m n'akụ kịta mmafe ebido ụlọ n'ọnụụlọ ụlọ Chizara m ọgbatumtum ka mma aba na-eje ike ife a gwụgwụkwanụ m ka ezi mgbe esi na Chizara m ga-ekwunye bụ isi nke m rarụzia n'ụra ụwa nke a tọgbuo nnọọ onwe ya ifekwa nnọọ ka onye nnọọ ife zuru oke nwechasịa ife niile ọ chọrọ machasịa mma nwesịa ego ya nwabụrụ onye nọ n'ọkụ na-ayọ m ka nyere ya aka abụzi m onye isi ọ bụ otu a ka ụwa ga-esi gara m ọkwa sọsọ obere ada m dara ka m ji bụrụ onye ga-ekpu isi ka o nwere ihe ọzọ dị na ya Chizara mene ọ bụ otu a ka nke gị ga-esi wee gaa ewo ọ gwụla ihe nwere ikwu ugbu a ị nwere ike gaa n'iru were ihe ndị m gwara gị wee bido ọrụ otu ọ dị achọrọ m iji ohere a wee nebere ya anya ana m ekwe gị nkwa na m ga-anọchi anya gị ọfụma ọnọdụ ị nọ na-ewutekwanụ m n'obi mana ka ihe i chere banyere ịkpụ isi a ọ ka hụ mma na njem ụlọ ọgwụ ọzọ ka nyocha anya m ọ dịrọ m ka ịma na enwere m oke ntụkwasị obi na amamihe afa m ọ gụrụ akwụkwọ na obodo India kemgbe m ji mara onye ọ bụ ọ ka agba alụ ya bụ m gaa na mba ọzọ ife gịnị ka m jụọ afọ
ịma na ọ ya aka anyị wee malụ ndị a nọ n'ala India ka m jụọ ya ọ gwasị ya ma gwa gị ihe ọ bụla ị chọrọ bara uru ka m jebe n'ụlọ ọrụ m chọrọ ka m jee nebela anya makwa m ife niile ọ dịkọtakwa maka mmalite n'izu ọzọ gaa nke ọma life na tokwa ka sugar Derika Kiki Derika It's Del B. I beg, I want to make money so that my people go conjolly. Mama, oh mama, sure you go like it Bugatti, buying Ferrari for baby. I go rock my Gucci with Abada, point and kill me Gabadaya, Oringa waka my medulla. I want to live my life. Live my life. Nwaanyị tolo ogologo maa mma dịka Chukwu si kee ya, nwaanyị ike. Ejikọ onye ka gịnị ahụ? Oriakụ. Nwada. Abụ Nwada Chizara. Ndo gbara. Ejikọ ozugbo mmemenwe ihe dị na. Donald. Ndewo. Aha m bụ Nwada Chimamanda. Abụ m onye isi ụlọ akwụkwọ anụ maka ndị kpụrụ isi ka a na-akpọ Aneke Twin Foundation. Kee ka anyị esinyelụ gị aka? Abịa m ka m mara ka unu si akụziri ụmụ akwụkwọ gị. Nke a abụrụ ihe siri ike. Ọ kọwakwa n'onwe ya ọfụma. Anyị adịrị ana ego n'ụlọ akwụkwọ anụ a. Ndị mmadụ na-esi ọtụtụ ebe dị iche iche ewetagasịla anyị ihe ọma anyị ji enedo ndị kpụrụ isi n'ụlọ akwụkwọ anyị ọfụma. Mana ka m jụọ, onwe nwanne gị ka onye metụta gị ịchọ itinye n'ụlọ akwụkwọ anụ? Mba, onwe nke ọ bụ. Gịnịzi mere iji chọọ ịbata n'ụlọ akwụkwọ? Achọrọ m isonyere unu. This world is a beautiful place if you sabi play your games well. It seems be the even do one of the easy, yeah. Money chue waji gajidi do akarana na gema. Onwe buchi oji eji chada emesio ponu. The dog that barks doesn't really bite. If your action cannot speak, let your mouth short.
Mana ikpuru isi. Ekpuru m isi. Mana m ga-ekpu isi mgbe na-adịrị anya. Ọ akwụkwọ dibịa oyibo kwuru nke a? Ee. Ndo biko. Abịara m ka emetara m ebere. Ihe a bụrụ ihe m bịara ebe a. Ị bịara ka emeta gị ebere. Ihe a bụrụ ihe ị bịara maka ya. Kezikwana ihe iji maka ya wee bịa? Abịara m ka m mara ego ole ọ ga-abụ. Mana ichezokwa na ngwa gị na ya adịrị akwụ ụgwọ ebe a. Eziokwu, mana o nwere otu ihe m chọrọ ịrịọ gị. Gịnị bụ ife ahụ? Achọrọ m ịkwụ ụgwọ. Ị chọrọ ịkwụ ụgwọ? Ee. Maka gịnịzi? Maka na achọrọ m onye ga-akụziri m naanị m. Aghọtakwara m ihe unu na-eme ebe a. Mana achọrọ m mmadụ imetara m ebere. Achọrọ m ịkwụ ụgwọ. Ikpe onye ga-akụziri m, nghọtakwa ya ọfụma. Achọrọ m ịbịa ndị mmadụ niile amara na m kpuru isi. Mana ị ka ya ekpu isi na mgbe na-adịrị anya. Ee, mana Chelo, kezida afa gị a? Chizara. Mụnwa ama nna ebe anụ a. Ị na-abịa ịkụziri m ka m esi wee chikwata ụlọ akwụkwọ a. Ị ghọta ihe m na-ekwu? Ọ ga-adịba. Gịnị? Ihe m ji agwa gị okwu otu anụ a bụ na mgbe ọbụla ịchịkọta isi gị ọnụ, mgbe ọbụla ị nwere umeala, mgbe ọbụla ị nwee nsọpụrụ n'ime onwe gị, ị bịa ka mụ na gị kpaa nkata ọfụma. Onye isi. Nwanyị, ka nyere gị aka. Ejikere apịa, mmemme ihe dị na. Kedu ihe o ji jide mkpọrọ? Ọ kpụrụ isi. Ọ kpụrụ isi? Ee, ọ kpụrụ isi. Maka otu nna ụgbọ ofu mkpụrụ m adị m ike mgbe gwụchara m ike isi nri nwezi ihe kwere m omume. Na m na-ekelekwa gị ị na-elekọtara m ụlọ ọrụ na-eletakwara m ebe m bi. Chukwu gọziere m gị. Ịma na ibe ezigbo onye nwanyị, nnukwu ezigbo mmadụ. Mana emelụ gị ahụ ebe ị kwere na ị ga-akpọta onye enyemaka. Mana emelụ gị fọrọmechi. Mana ịma na gị na nze zụrụ m. Unu abụọ dị igbo. Onwe ihe m ji odibo eme. Nsogbu adịrọ mma. Ife ọbụla nnọọ ya bụ na obi dị gị mma. Dịka ebezi na nke ibere ezugbo. Chọrọ m oge kpacha nka. Kpacha nnọọ nka niile. Ya? Ịchọkwa mpụta ihe ọzọ? Biko nke ezugbo. Na ife ọ na-agụ. Ị ga-atachakwa ego. Ị ga-atacha ya.
Onye na-akụ nna bịa? Zara. Keki me. Anọkwa m ya dị m mma. Ifo na ara makazuwa gị. Ọkwa gị na-elekọta n'ụmụanya. Gwa gị na-eli. Na-ata mkpụrụ osisi. Ọtọkwa ụtọ. Ọtọkwa. Mana ya. Ọtọgbu ya. Nke hiro. Don't. Don't take me. No. Dalo. Hey. Mama bukwa somma. Away from non as well. I'm gonna send you. I'm that go. I'm not going to get that. If onye bụ nwa agwụ ya ajọsi ya enwere onye bịara nwa ahụ nso adị abụ ya asị iji nwayọ echeta m mgbe mụ na ya chekọta eri ọtụtụ oge
Rapụ m ife ihe na-eme. Chizaram. No te puedo. ¿Qué me fa? Hey, me contiene. Hey, me jodas ya. No te puedo. ¿Qué vino no mía? ¿Qué fin es muy buena? Mo nwe ife mmemme. Ọ na-achọ m ọlụ ịmaka obodo anyị ka ọrụ adịrọ m. Nsogbu adịrọ m menye gị. Ikwusi na zara m. Zara m ịzọgo m. Hey, daalụ sọ. Hey. O kwedoro nkwa ọlụ. Ka ị na-ajụ m ajụ. Iwulu m wee pịtọba. Ya wulu nnọọ nwuru ife a. Ejiri m na-egwu. Mebie anya. Akpọchasịala nwatakịrị a asị. Ife ya na-afụ m. Mebie anya. Ị na-agwa m agwa? Ife na mebie anya. Na-egosi ya. Fonye bụ nwa. Ọ ya agakọta Job na isi n'okwu ike amị mmeni ya ji na aja kwarakwakwa. Ọ ifo ya afọ. Ka afọ dịrọ ife. Nwada, ịkpọ m n'ekwentị. Ọ dịkwa na mma. Ọ dị na mma. Onye ọkaikpe ekelekwa m gị. Daalụ. Biko, o nwere ife gbagwojuru m anya nsị ka m bịa jụta ya. Dịka ọ bụrụ na mmadụ chọrọ ịgbanwe onye nwe ngalaba ọbụla, kedu ife onye afọ kwesịrị ime? Ịma mmanwe ngalaba mmadụ na-abụghị na onye nwere ya bụ ngalaba edetụghị edetu ranye ya n'aka onye ọzọ. Ewepụkwanụ nke afọ onye nwe ya bụ ngalaba nwụọ enyezie ya onye nnọchite anya, mana ọ ka gị detu onye ọjọọ ya nnọchite ya agụpụtapụ ya dịka o si dee. O kwere m ghọta. Dịka kịta onye m nwaanyị chọrọ ịgbanwe afa ngalaba m, kedu ife ọ ga-emenwu? Chizara m enweghị onye ọfụ n'anya na-abụghị onwe ya. Nwaanyị bụ ome mgbe o jisi ya. O tegokwa n'aka nkara ịgbagbu ya na-abụghị na gịnị? Isi anya oche ọbịa kpuo. Gị ọkwụnụ? Mụnwa gịnị? Ị nwere onye iche ịnụ gị. Kedu ihe mee iji ịchọ ga anyị na-enwe mmekọ? Anụbere m dị. Ọ na-echere m maka na ịbụ ọmalịcha nwoke. Taa gwa m ife m amarọ. Ọ Chizara. Chizara nkwa. Ka ezi otu. Ife niile, onye niile nọ na ndụ ya na-aga nnọọ nke ọma. Ife ọbụla ọ chọrọ ka ọ na-enwete. O teghị ezigbo aka mkpọ ya asị, maka na ama m na ife o ji dobe m na ndụ ya bụ maka na ọsọ nsọ mụnwa bụ onye nwaanyị ga-anabata ya. Ịkụzikwa ka onye obi dị n'azụ. Igodo ya na-ekwu okwu.
enyi nwoke na-alarụ enyi nwaanyị ọnya nwaanyị. Biko, pụọ. Biko. Chizaram, ibi ezigbo onye ara. Ntọ. Obi na-atọ m ụtọ na ihe niile na-aga n'usoro. Ikpu gị isi. Ekpuchigo m ebe ị na-arụ ọrụ. Kọchikwa enyi gị nwoke. Manakwata ahụ. Gịnị? Nwa lugoro be m. Mara bụ ya, nwere ebe iji azụ edeta. Onye na-ekwu Ifunanya ọnọdụ achọgburu onwe ya. Mere m ya, ọ kwetakwara nke m ugwu. Ụwa m agwụgwọ. Chukwu, otu aka nke m si na ya, otu aka nke m si na otu aka nke m si gaa. Onweghị m ga-ahụ. Otu aka ụwa m si gaa. Chizaram, otu aka nke gị si gaa. Chizaram. Ifunanya. Kezi nọ n'ile ebe. Isi ka nna ikuku ọma Chineke kere, ọ bụrụ mgbe ọ na-anara ntụ oyi. Onye isi dupụta gị n'ile ebe a? Esichara m isi ka m bịa n'ọzọ n'anya. Esi gịnị? Isiri m. Isili ndị? Nọ na-ebigharị aka kọwacha ọtụtụ ihe. Elekere dị m isi. Ya nne ya ọ dịgo. Ọ dịgo. Ya isicha ya nnọọ dị. Ọ dịgo. Nwere nnọọ enyelụ gị aka isigide nnọọ sichaa ya. Ọ mụ siri. Kedu maka nzekwanụ? Ọ ga-abịa ebe mgbe na-adịghị anya. Kekwanụ ka ifesi dị. Nze, ka m na-agwa gị ha. Omume ya gbara magharịgharị. Ọ na-eje ọrụ, ọ bịa. Ọ na-ala ala, o site. Ọ kpọọ m n'ekwentị. Ịkwa iko mụ na ya dị ebube. Ọ na-atọ pọpọlịna. Ọtọka. Nsogbu adịrọ. Ya nnọọ ka anyị baa n'ime ụlọ ka anyị jee lee ya bụ n'isi na achọghị m ili na ya ka anyị jebe. Estelle B. I beg, I want to make money so that my people go control me. Mama, oh mama, sure you go like you Bugatti, buying Ferrari for baby. I go rock my Gucci with Abada. Point and key, Gabanaya. Zaram, quando eu ia na ato. Isso não é fácil. Akwa m si. Iwe tinye ihe ya rigidere aka. Mana obi dị m ụtọ na ọ pụtara nke ọma. Quando eu ia na ato, nika to bom. Ọ dịkwa ka nze. Ka m mepee ya. Chalo, ka m mepee ya. Ngwa ga. If you never. Nici zogo na ezigbo oyi mbi ebe. Ama.
mana ihe abụ abalị mụ na ya na-abụ. Dịka abalị ndị ọzọ. Aghọtara m ka ị na-akọ ili. Chizara m kọrọ nke unu si egolisi, ka unu si akpọpọrị, ka isi agwọrị amịsịsị ya. Ọ gbasara gị. Ịfụnanya, ọ bụrụzi nze. Nze! Ọ nze, ejidela m ya n'ụzọ ka ọ zasị ekwentị ọ na-abịa. Onye isi ngwa nsogbu adịrọ. Ngwa nke ọ dịzie n'ọtụtụ echiwe. Ngwa. Nze, ka ekwanye eji gị kamgbe? Nne m gwa onye isi ụlọ ọrụ anyị. Ọ chọrọ ka anyị nwee nzukọ n'ụtụtụ. Nsogbu adịrọ. Nwa ya mee. Adị m mma, kedu maka ọ? Anyị na-egbudu na-agbalị. Na oge kwanụ. Adị m mma. Ị na-amasị mma. Ogwe ihe unu si? Anyị si m nri. Ọmalịcha mamịrị na-akpa m ka nje ya mamịrị ndị. Ngwa ka ndị chen gị. Enye na onwe gị nsogbu ka ndị ji. Ngwa nna bịa. Rooney Empire. Enyi mere enyi ya. Na mmadụ kpụrụ isi abụrụ n'ụwa ya agwụgo. Na anyị nwa n'ebe anụnwa kpụrụ isi abụrụkwa n'ụwa ya agwụgo. Onye kpụrụ isi ga-anụ di. Onye kpụrụ isi ga-abụ nkwa n'onye nnukwu mmadụ a na-anụ afọ anụ n'obodo. O nwere onye nchi iji mara na-atụ. Onye anụnwa bụ nnukwu onye egwu a na-anụ afọ anụ n'obodo anyị abụ Naịjirịa. Aha ya bụ Cobams. Eji m aka na unu onye ọ bụ. Anyị maka Cobams ifugonu ka esi anụ afịa n'obodo niile. O nwere ebe ọ dị ejefo. O nwekwa ihe ọzọ nchi chetara unu. Onye kpụrụ isi ga na-adịkwa ọcha maka ịdị ọcha na-ewedebe anyị n'ebe Chineke nọ. Adịmọcha ga-emekwanụ ndị mmadụ abịakete unu nso, obi eruo ha na mụnụ na ha nọrọ. Onye kpụrụ isi ekwesịghị ịdị na-edebe onwe ya ka ọ na ọ bụrụzi mmadụ, maka anyị ka bụ mmadụ. Adakụ, asị m ka m jụọ, o nwee ihe ka na-agbagwoju gị anya? Mba, sọsọ ya na-enyebe m nsogbu bụ n'ọnụ ụzọ m, maka na o nwere ka esi elu onye mana o nyiri elu. Ọ na-afịafụ m arụ ịgafe mgbe izizi, mana kịta anụnwa o dogo m anya m na-agafezi ọfụma. Nsogbu adịrọ, obi bụ m sọ aṅụrị na imerigo ọnwụnwa nke ahụ. Obi bụ m nnọọ sọ aṅụrị. O nwere onye nwere ihe ọ ya ajụ, ma o nwere onye ihe gbagwojuru anya? Mba. Onwe nsogbu adịrọ. Chizara m, ihe nke ịgba taa esikazikwa usi ọma karịa nke ịgba mbọsị a wee bịa. Ọ makakwa. O nwekwa ihe m ji bịa. O nwere igbe akwa m bụ wee bịa. Sị ka m wee kwado ihe a na-eme ebe a. Ihe a na-eme ebe a na-amasị m. Daalụ rinne maka ihe anyị mere. Obi asọka m ọsọ, enugo? Adakụ ihe ejisi ike, enugo? Unu ncha unu ya ejisi ike na-eme ọfụma. Unu anụgo? Daalụ rinne. Ei, daalụ rinne. Mma akpọzi n'Ejike ka ọ bịa n'alụ m ya. Ejike! Ejike! Rooney Empire.
zara m chi zara m ekpere kwa afa gị mana omume gị na-agbagwoju m anya omume gị jọnarịrị udene sinarị ya nkakwụ mụ na nna ya mụta ofu nwa sọsọ ofu gị nwa bụ nwoke anyị ji gị nwa bụ nwaanyị ụdị ihe a na-eme igbuo ihe dị ka isiro ka ịkpọ nne gị ka ị gwa m nekwa ọnọdụ nọ na ya ọ bụrụ onye mba ọzọ ọ bụrụ ọyị gị nwaanyị onye ọzọ kpọrọ m si m nekwa ihe na-eme kịta maka gịnị mama ịhụnanya abụghị onye ọzọ o tego m maara ịfụnanya ọ bụghị ihe taa ịma ya kemgbe ụwa o tego ị maara ya mama Chineke ka ebe m nọ mmejọ gị gwa m ofu mkpụrụ nwa m ofu mkpụrụ anya ji isi ụgwọ gị nwa bụ nwoke gị nwa bụ nwaanyị mama kedu ebe njọ m si gwakene m chukwu gwakene m ebe si mejọ gị emejọtọ gị ebe mama biko ebe si na anọ mee mmiri ṅụọ mmiri ọ dịrị ọgọdụ mmiri eziokwu nne daalụ daalụ otu isikwa ndị anyị na-eti anya daalụ nwa m daalụ onye nwe ngọzie gị nwatakịrị a ka m gwa gị eziokwu nwa m anụghị na-afụ ebumi ọnwa ite naanị mụọ ya ka ndị ọzọ si amụ nwa ebe ka m si mejọ chukwu oge ji wee kpụ isi ọ dabịa m nso ife niile abụrụ ego mgbe papa ya mgbe nna ya gbarụ mgbarụ 70 ekwu igwe nkụọ nche nọ na-achọ ịgwa m mgbe ọ ga-abịa ihe nwatakịrị a gwa m bụ mama ego one ka a ga-eji wee merụ mama nna ya emerie nnukwute ihe mmemme si ego ihe niile abụrụ ego oge ụfọdụ mmadụ chọrọ mmadụ ofu mkpụrụ nwa ma nata bịa nọnyelụ m mama agwa gị mgbe mụ na gị kpana m agaghị abịawu n'aka m juru eju nke ahapụ ụlọ ọrụ m bịawa aka gị na-eju eju onwe mgbe aka gị na-eju eju nkịta o juru eju ịmagwa m o juru eju ịkwara mama ihe a bụ ihe m chọrọ ugbu a ihe m chọrọ ugbu a bụ okwu ịgba ume ịgba ume gịnị kedu otu ọ bụ ọkụ ọ bụla ị na-eme ka ịbụ nwoke ịbụdu nwoke ọ bụrụ ego mmadụ na-achọ mmadụ ibie mama ata m afụfụ onweghị ihe nne m enwebiri ihe mpụta onye mere onye ọbụla m gwara ihe ome otu si chọọ ma mgbe m chọrọ ya mama ọ bụla nke a bụrụ ife anyị na-ekwu ebe m na ikwesịrị na ebe a ọ bụrụ ife a na-ekwu ike mgbanwe a tụrụ n'ime gị ọ maka gịnị Chineke na-agwa m ebe nọ mmejọ gị Chimebe ka nọ wee mejọ gị kwukene obi m ịmadị nnọọ ife m taa ebe nje nnọọ imezi isi m nnọọ ifu ka ndị a si na-ekili m ka a ga-asị na obi m ife na-akụ na iri mgbe m bi ebe ahụ abalị gị ntị ya kemgbe m bi ebe a akụkọ a niile m na-akụ bụ onwe m ka m na-akọlụ nwaanyị ọma ọnụ n'ogo m na ha amaga ịma na ihe a bụ na m fụ gị n'anya ka m gwa gị eziokwu ya nsogbu Chizara ma ka o si kpuo nnọọ isi n'otu ntabi anya ya ọ na-eri m nne na-arụ nnọọ ka isi enye onwe gị isi ọwa na ife na-enwere isi ife a bụ ife mere ife anyị na-ekpe ekpere bụ ka Chizara m fụ ka ọ ga-esi biwe onye a na-ekwu maka ya bụkwa n'ezigbote ọyị gị bụrụkwa ọyị nke m
inekwu anyị fụ n'ọmụ a na-afụ maka arụ ike ya enwero ka m ga-esi hapụ ya. Enwekwuru ezigbo ọyị m nwoke mene ya na-enyo ọnọ mba ofesi ka a mara ka anyị ga-esi mee ihe nke taa nke echi ka Chizaram nweta onwe ya. Obi m, ife m na-achọ ịgwa gị bụ rapụ ihe mee na omego. Agbalizi n'okwu okirikiri, wepụ aka n'ife a mee na omeragwa. Ma nrapụ ya. Mkpa m niile bụ ka Chizaram ga-esi nweta onwe ya. Mana ka a na-ene anya rapụ m aka. ejikwana nga aka na nara aka m dị n'okpuru ọkpa m. Biko gba ọfa ka fanye m ife nchukwu. Enwe ihe m ga-enye gị. Gịnị bụ ife? Efu nke a eri atam. Ọ bụrụ ife nchukwu. Ife na-agụ nkịta bụ n'oge. Ịnwe ezigbo obi a ndị a na-agwọ ya nwe ka esi agwọ ife arụ m chọrọ. Aye, sayo, lelelelelele. Ayo, wo wo wo. Aye, sayo. Ayo, wo wo wo. Ishi anyacha. Onyi wane wewe zina. Inyadibe makani fedi no wabu wabulusia. Che, emelusia. Isimu mezi kwanu geni. Kedu otu m dị? Ede ka ifu n'otu ebe maka eziokwu ịdị ka achọ eziokwu matụzi ị ga-asị mabịa ka anyị gaba Ifunanya nem nwanyị chelo na bago. Amadi, ihe icheche bụ ụgbọala kemgbe. Emechego m emecha. Ifunanya gịnị? Onwe ihe mere? Mba nwere. Chukwu gọzie gị o. Imazikwana echidime Imazikwana echieteka Oh no Enyi mere enyi ya Jay Kedi fembele yeche megide mo Oh no Aye, sayo, lelelelelele. Ayo, wo. Aye,
fani na nafyo maka kunku wale kiri tefunde unogenaya le kwampeta nazu mere niru kwampeta nazu mere niru yakam ife bidama akwadosigo m ọrụ ngwa zara m binyezie n'ụlọ m aka n'akwụkwọ a ka ndị ụlọ ọrụ gị wee bido kwanyebe m ugwu binyere m aka n'akwụkwọ a ka fa wee malụ m ọmụwa bụzi onye isi inugo nsogbu adịrọ mana ị ga-enye m obere ohere ka m chee Ifo ị ka nọkwa? Ama m ya. Biko nye m obere ohere ka m chee ya. Finire il giorno che ci sarà e che ha pure dopo. E non mi offendevo. J-Swag is the new problem. Love buemo, love buemo. Onyo mambu nobi, asampete wanyoma. Okwele wuku ebu. Onye wani love bakasa. Mami n'afọ gị n'anya. Ọ bụzi ya na-ezo ezo, maka obi m si dị ebe enyi. Ife m ahụtara obi ife gị na-efule efu aka na-eme. Nwa na-enwere obi mmadụ, kedu ife gị na Chizaram ka na-eme? Onye gị nwaanyị ka ị na-akpọ efule efu. Ka ị na-ekuzi maka otu a. Onye m nwaanyị. Ikwuru eziokwu. Mana amakwanụ m na o nwere ife m na-enye gị. Chizaram amanye gị. O nwere ebe m na-emetụsi gị aka. O nwere ife m na-emegasị gị Chizaram amanye gị. Ya agbachizi nkịtị ka ọ gụgbuo anyị. Ama m na ọ kọọ gị n'arụ. Otu o si kọkwa m n'arụ. Ịma nnọọ ka esi edozi m obi. Cello. Mi faccio io. Chedifo. Achọrọ m ka ị gbanwee obi Chizaram. Achọrọ m ka ị nyere m aka gbanwee obi ya ka o binye aka na akwụkwọ a ga-egosi na ọmụ abụzi onye ga-enwe ụlọ ọrụ ya. Achọrọ m ka o gosi ka ụmụ ọmụ a ga-abụzi onye isi ụlọ ọrụ a. Ka ihe iji eju emere odere ife afọ.
Ifunanya. Amara m ka ịkọta ife dị n'ụlọ ọrụ Chizara. Amara m ka ịma ụdị egwu dị n'ụlọ ọrụ Chizara. Ụdị egwu dị n'ụlọ ọrụ a ga-agbanwe ndụ nna gị. Uche gị ọ dịkwa ya? Ifunanya. Isi ya na-ebibi gị. Ka ị ga-eji na-eche odide ife a. Ama m na ịma nkwe ka ọnọdụ mgbanwe dị ona napụ anyị n'aka. Ama m na ịma nkwe ka ọnọdụ dị ona ka ọ napụ anyị nọ n'aka. Ama m onye Chizara mbụ. Nwaanyị ahụ nwere ife. Ọka njọ. Chizara m ji bunwe ego niile dị na ọba ego ụlọ ọrụ a bụrụ ya tinye ebe ọzọ. Ọnwa rịa nwa. Nwere ife megide ka ọnwa ahịa. O nwedịrị ede dị n'ụlọ ọrụ ya. Gosi na ọma mmetụ nata ego dị n'ụlọ ọrụ a na-aga. Banye n'ụlọ ọrụ a na-aga. Ọma nwa ya. Ifunanya, mana ihe anyị na-achọ ime kịta ọ bụkwa n'uru. Rapụ kene mfa. Bịara m ka mụ na gị kọchasịba ọnụ n'abalị. Bịakwanụ m ka m mee ego obi obi. Ife a ka ọ m na-arụ. Ama m na ọ na-agụ gị ka o si agụ. Nwanyị. Rapụ ebe a. Na enwemalite ime nwoke. Hello? Nkem? Mụọ ọkwọ ọlụ ma mbuli elu n'ụlọ ọrụ ma ji ọtụtụ ọlụ wee bịa. Ọsọ ọlụ ka m na-alụzi ebe a. Agwara m onye isi ụlọ ọrụ anyị nwere ihe omenwu. Ọlụ ka nye. N'abalị a, ọ kwụ otu ife a. Ma m bịanwu. Mma nọ n'ụlọ ọrụ n'abalị a, mma alụ ọrụ abalị niile. Mana ọ na-eweta ka izu ụka ka m nweta gị ọtụtụ akwụkwọ. Ọmalịcha ụwa niile ahụ nye na ya. Ewu kwanyekwa ekwentị ihe na-eme. Só cacau. Não é Zozó de Amar. Tá bom, quer passar? Onye na-ekwu?
Mgbede ọma dibịa oyibo. Zara. Charo. Dibịa oyibo, biko gbaghara m. Afachichere m ntị, jiri ekwentị m na-ege egwu onye mere anụ ụmụda aka gị. Biko, gbaghara, nụ? Mba, esogbu n'onwe gị. Eche m na Nze kwesịrị ịnọ ebe a. Mụ na ya kpara, o nwere ebe ọ gara. Mana mgbe na-adịghị anya, ọ ga-abịa ebe anya na-efunanya maka anyị nwere obere ọgbakọ. Enwe ihe nchọ ka mụ na gị kpaa. Abịa m ka anyị nọkọ kpaa maka na ọ gbagojuru m anya ka isi wee gbuo isi. Ọ gba m gharị. O kwesịrị ka ikpu isi Chizaram. Enyogo m ihe niile a na-enyo otu ọbụla esi enyo ya ma jụọ ya ese. Ekwesịrị ka ikpu isi. Ọ bụ na o nwere ihe ị chọrọ ịgwa m, gwa m ya. Ọ gaghị akarịkarị otu ọ dị ugbu a. Chizaram, enyochago m ụmụ nje niile na-akpata ikpu isi a enwero nke inwe. Abịa n'enu ya, mme na ọyị m nwoke bụkwa dibịa oyibo nọ mba ofesi enyogo ihe niile a ga-enyo. Enwere ihe gosiri na ị ga-ekpu isi. Gụnwa ikpu isi a bụ ọya nke a na-amarọ, a na-afụnụrọ. Ị na-ekwu na m aghaghị ikpu isi? Zara, o kwesịrị ọ bụ na ị ga-ekpu isi a, ọ ga-abụ nkeji one na one ma mkpụrụ ụbọchị ndị nke ọzọ ị ga na-afụ ụzọ. Kwesịrị ikpu isi. Imeela. Asị m na imeela. Ekweghị m na m agaghị ekpu isi a. Agabigara m ihe ndị a ka m wee kwado ihe ọchịchịrị ịma ka ya bụ ikpu isi ga-esi dị. Ihe na-akọ bụ gịnị? Eburu m isi. Emere m onwe m oyi isi ka m wee fụ kirikiri ihe gbara m okirikiri, mara nke dị m n'iru na nke dị m n'azụ. Ka m na-eme ihe ka m fụ na ọ bụrụ otu ahụ nche n'ihe dị ka ihe ahụ dị. Nya na ikpuru isi. Eburu m isi. Ka ihe bụ ihe ahụ efu. Ihe hụrụ kpọwụrụ m arụ. Gịnị bụ ihe ahụ? Ahụrụ m ọkụ mmụọ mana egbughị m onwe m. Nze nche na ọhụrụ m n'anya wee na-emeri ya ihe niile m na-emeri ya, na-ebichara na-edina ezigbo enyi. Ịhụnanya ụmụ anyị chọrọ ịlụ. Ịfụnanya nke m n'ihu mụ. Ị bịaghachi azụ. Isi gị? Kedu kwa ihe iji bịaghachi azụ? Eche m na ị naghị ahụ ụzọ. Ana m afụ ụzọ. Ama m mana
Ana m afụ ụzọ ime mmụọ. Biko, ka ihe nke a pụtara? Ekpu m isi site n'afọ nne m. Mana nke ahụ anaghị arọ m ịgwa gị ọtụtụ ihe mma gbasara gị. Eziokwu. Ka ihe ịma banyere m? Ama m na ị bụ onye siri ike. Ị na-emetụ isi ike nke ukwuu. Ọ dịghị ka ọ gị tabiri m ntị kịta ọkụ ya. Onye kwesịrị gị. Mana ama m na ị bụ ezigbo mmadụ. Ị bụ onye gbasiri ike. Ịma ihe ịchọ. Ịfọrọ ikikere. Ị hụrụ ikikere n'anya nke ukwuu. Gị na ndị mmadụ adịrị emekọsị. Ị chọrọ nnọọ ihe ọbụla ị gwara onye ya mee ya ụnyaahụ. Ya agbaghasị na ya agbagha. Amakwa m na ọ nwere onye gị na ya dị na mma, mana ịnụbeghị di. Ka onye gwara gị nke a maka na mma na m agwara gị. Ihe ikwu bụ eziokwu. Ị gwara m nke a. Mana ama m na nwata nwoke a gị na ya dị na mma. Ị hụrụ ya n'anya mana ị hụchaghị ya n'anya nke ukwuu. Ihe mee na ị chụpụbeghị ya na ndụ gị bụ maka na ị nwetabeghị ohere ime ụnyaahụ. N'egwu a na-atụbakwa ya. Ọ dị ka eziokwu a na-agba gị agba na ntị. Agaghị m anọ ebe a na-ege ntị n'ihe anyị na-akọ iri. Kedu nke bụ na ime onye mbụ? Ime onye mbụ ka onye ma mbụ. Ibiche na ịbụ ezigbo mmadụ mana nwere ihe bụ. Naanị obere ihe anụ ka ịchọ ka m na gị were ese okwu. Biko ka m si ebe a pụọ. Chalụ. Ị kacha na m na-ewesa gị iwe ọkụ ya? Ee, ama m na ị na-ewesa m iwe. Ọ bụrụ na ihe niile a na-ekwu bụ ihe na-abụrụ eziokwu, kedu ihe mee na ịkpọbeghị m onye aghụghọ? Kedụkwa n'ihe mee na ịchịbeghị m ọchị n'ihu? Maka na ama m gị ọhịa kara imego kemgbe. Ka ego si gbasa gị. Enwere m onye nkụzi akọnuche. Na ọ bụ na ị chọrọ ịma. Ọ dị mma. Ihe i mere onwe gị amaka. Mana ọ bụrụ na ihe ekwe, achọrọ m ịkọwalụ gị ka ị esi kpụ isi ma fụkwa ụzọ n'ime mmụọ. Otu ole? Abụ m onye kwesịrị ike na ị kwesịrị ịkpụ isi ka ị wee fụ ụzọ ime mmụọ. Ịfụgasị ọtụtụ ihe gbara gị okirikiri. Kirikiri ihe gbasiri gị okirikiri. Ịfụ ihu gị, fụ azụ gị, fụgasị ihe dị gị n'akụkụ. Ndị niile kpọrọ onwe ha ndị enyi gị. Ndị niile kpọrọ onwe ha ndị agbata obi gị, ndị ezinụlọ gị. Mara ndị na-acha ọcha, marakwana ndị na-eji oji. Bịa mara usoro ị ga-esi na-eso ha. Biko kedu otu ọ? Okay. Hey, wait. Here's the home. Chizoram, get it for. Akpọrọ m ihe. Okwu n'ihe. O wee dapụ m n'aka. Oh. Ife mee gị. Remember ahụ. Ngwa bịa nọdụ ala. Ma achọrọ m ije ihe ụra. Ngwa ka anyị gaa. Ọ bụ anụ ya. Ngwa bụ ihe na-adị.
Ndo. Me kwanye bịa kicha ebe a. O wutere m nke ukwuu. Onye gwa m n'ịhụnanya na nze ga-eme m ihe m gaghị ekwe. Ama m na ha ga-eme m ihe. Ekwere m ihe ị na-ekwu. O kwekwuo m nghọta. Eche m na gị na nze na-akwado ịnụ di na nwunye. Nze hụrụ m n'anya, mana anya ukwu ya buru ibu. Ekwetara m na ịfụnanya m ji eme ọnụ. Nwa m fụrụ n'anya ka ejide m pịtọsịa gbawa m aka chọba ndị ọzọ. Ịma na ndị be anyị si na afọ n'anya ekwere. Otu ihe m chọrọ ka ị mere. Dịka m gwara gị na mbụ, mgbe na-adịghị anya ha ga-abịa ebe a maka na anyị nwere obere ọgbakọ. Achọrọ ka ị gaa n'otu ebe a ka ị zoo onwe gị, ka ị wee fụ n'anya ihe m na-agwa gị na ọ bụ isiokwu. M ga-eme ihe gwa Biko mere m ya. maka njụkwagharị. Ka isi na-eme ka nna nwụla ede, na-eme ihe ị na-eme ka ikpuru isi. Ọ bụ na ndị a na-eme ihe onyonyo afọrọ gị bịa kpọrọ ka ije emebe onyonyo, na-eme ka ikpuru isi, na-eme chonchocho. Ị ga-ezu nkwu ori. Kedu maka ọnụ na-emekọrọ ọfụma? Zara, anyị nwekwa obere nsogbu n'ụlọ ọrụ. Gịnị bụ ya? Ndị ụlọ ọrụ ga-adịrubelu m isi. Ha na-enene m maka na ọ bụrụ mụ abụ onye isi. Ife a bụ ezigbo nsogbu ka ọ bụ n'ụlọ ọrụ kịta. Ụmụ obere ife nke a sị ka enyelụ m aka mee. Gịnị bụ ya? Ọkwa ịma akwụkwọ inye m mgba. Achọrọ m ka ibinye m aka n'akwụkwọ ahụ ka o gosi na ọmụ abụzi onye isi. Ọ ga-enyere anyị aka ka ife niile na-aga ọfụma n'ụlọ ọrụ, ka ndị ụlọ ọrụ gị wee na-erubekwa m isi. Ịfụnanya, ọ dịrị ọkwa n'otu ahụ. Chizaram, nọdụrụkwa m ka onwe ihe gbasara m n'ife a mara ka mụ a tinye egodo ọnụ na ya. Ihe a bụ ụlọ ọrụ gị ka anyị na-ekwu okwu maka ebe a. Ihe ịhụnanya na-ekwu bụ maka ọdịmma ụlọ ọrụ gị. Akwụkwọ na-ekwu okwu ebe a ga-enwe oge nwee mgbe ọ gaghị adịgide. M nwere n'ikukwa n'onye bụ akwụkwọ anya fụ na onwe ihe ọtụtụ ihe dị na ya, nke bụ na ibinye aka na ya n'oge adịghị anya ọ gbanwekwa, enwekwa ụlọ ọrụ gị onweghị ihe dị ebe afọ.
Nze, ọ dị mma. Ebe isi na-ewere oge nwee mgbe m ga-ebi ya aka. Atụkwasịrị m gị obi, Nze. Tụkwasịkwa n'ịhụnanya obi. Ka ebe m ga-ebinye ya, gosi m ya. Nne, ebe a. Rambogo. Afam, ogini. Ogini eme, ifi na-eme eme. Ogini. Afam, si ya chane buma. Mado. Iji nwa ka bori. Afam osgo. Nena Nofia. Saram. Kedi fa na-eme. Eburu m isi. Ana m afụ ihe niile unu na-emegharị n'ụlọ a kemgbe. Ma gị Nze, ịfụnanya bụrụ ezigbo mmadụ. Obi dị m ụtọ n'iche na m ga-eburu akụ na ụba niile m kpakọtara wee nyefee gị n'aka. Emetụla m aka ilu abụọ. Emetụla m aka. Ama m na ị gbara ajọ mmadụ otu a. Onye gwa m mma nkwe ịfụnanya. Kinze, obi m, ọ dị m n'obi, onye m fụrụ n'anya. Mana ihe niile anyị na-ekwu bụ ụgha. Nzo nwere ihe niile mere ọrụ gị. Ụgbọala ị na-agba, ọ mụ binyere gị. Ụlọ ebe ibi, ọ mụ na-akwụ ụgwọ ya. Ụmụnne gị na nne gị, ọ mụ na-elekọta ha. Ka ihe nne mebere gị. Mana onye nwe gwa m na ike meme ya kasị amasị. Mana m na-ekele Chukwu Obiama na onye nkụzi m a na-akpọ Chimamanda gwara m na m ma ekpu isi ka m wee fụ kirikiri ihe nọ m n'akụkụ. O wee nyere m aka m wee fụ otu nwoke. Unu abụọ bụ ndị iro abụọ. Ọbọkwa ka isi wee chee. Ọkwa gị? Onye bụ afa gị? Gụnwa. I buru nwa m na-abọrị. Ya bọba gị. Ọ m n'ụzọ. Ka nnu akpa m n'ọnụ gị ọzọ. Mfụ gị ebe m nọ ọzọ. Ịhụnanya, Nze, si n'ebe m bụ. Naso. Si n'ebe m bụ! Mana, o nwere otu ihe m chọrọ ịgwa ahụ. Anyị ukwu adịrọ mma. Ihe ọ bụla ị na-eme n'ụwa, kwụba aka gị ọtọ. Ịkwụba aka gị ọtọ, Chineke bụ n'igwe ga-agọzi gị. Si n'ụlọ m bụ. Si n'ụlọ m bụ. Si n'ụlọ m bụ! Pụọ ejee m ụzọ m! Chineke, biko gbaghara m. Ụzọ ọbụla m si mee, biko gbaghara m. Gbaghara m, Chukwu. Na gbaghara m. It's an argument. Before we quit, which I can get. Bara na mahụ.
ihe ọjọọ ọbụla na-egbu ahụ biko eji m obi Chineke n'anya biko ọsọ ọbụla esi mee biko gbaghara biko biko ọkụ ịma na mmadụ ka eji aka ịbụ nwa agadi akachago m nka wee mụọ wee achọgide m nwa echi Chineke nye m nwa ya nye m nwa nye m ego kama ọ ga-awọ m nwa ya wọ m ego iwe che na ego ka m achọrọ m ego na agadaga ịlụ ụlọ mbe nna gị sọ mụ na nna gị bi nwere onye ọzọ gịwa bụ nwoke bụrụ nwaanyị gịbụ mgbe oge ị na-agba m iko nwee ihe mmeri abụrụ oge ọfụma ya bụ gịwa na ahụ ụzọ ya Olisanya m nwa nye m ego Olisanya m nwa nye m ego ka m ga-awọ m nwa wọ m ego mgbe nwa m tolitere ego mebinite o tolitere ego mebinite o tolitere ego mebinite onye isi Olisanya nyere m nwa ọ bụgodịla akpụrụ na onye m nwa achọghị m ego achọrọ m gị ọ ga-emesi ọsọ Chineke Chineke gọzielu m gị nọ ya gọzikwara m gị ya dọkwara m gị ise ihe m gwara ụlọ bụ ihe mere nke bụ na m enwere onye aka ọkwa ịma na onwe anyị nọ eyi ga-egbu eyi ndị m tụkwasịrị obi wee na-akpa nkata ka a ga-esi egbu mgbe ihe niile m ka ihe a na-eme m ka m nọ wee mara na ụwa anyị nọ n'ọnọdụ ọbụla nọ ihe a bụfụrụ mmadụ na-eme otu a na-eme nwere ebe o do anyị aka n'ọnọdụ ahụ m nọ ka m nọ wee chee echiche banyere onwe m wee fụ na ihe niile abụrụ ego ihe niile abụrụ akụ ihe niile abụrụ na iwe n'ụlọ na iwe n'ụgbọala wee fụ na ofu mkpụrụ ihe kachasị mkpa bụ ịhụnanya ịhụ nwanne gị n'anya nwere onye ahụ nọ gị n'akụkụ ka nwanne gị wee bịa chie si na m emejọ ka uru ihe m bịara ebe a taa anyị unu mgbaghara biko ụzọ ọkwa na nzi mmehie unu iji maha Chineke n'anya unu gbaghara m biko amagha ama mana nnekwu n'ụkwa amalite taa
Ga gwara unu ka ụmụnne m. Biko, anyị ga na-ahụkọkwa nwanne. Anyị ga na-erikọkwa n'ofefe. Biko, onwe mba ọbụla unu nwere. Biko, bịakwute mmemme ndị a. Biko, onye ọbụla ma mmejọ. Biko, ma ọ dị ha chọrọ ịlụ ụlọ fụkwa n'obi ọra. Biko, ma ọrụ m ya si ya biko ya gbara It's Grand Mix Productions. Rooney Empire. Enyi mere enyi ya. Jay, kedu family yije megide mo? Oh na na na. Hey mere ya. Hey mere ya. Hey mere ya. Isianya. Aye. Sayo. Le. Ayo wo. Aye. Sayo. Ayo wo. Isianya cha. Onyi wane wezina. Inyadibe maka na ife dị n'ụwa bụ agụlụsịa. Jay, emelụsịa. Isimu mezi kwanu geni. Akwaya sina furum naya. We paro bimubawa. Matie mostinaya. Oye mo gene kamerele. Epe kano we mejo. Jay, ulululu. Yeah. Imazikwa na echidime. Imazikwa na echideka. Oh no. Enyi mere enyi ya. Jay, kedu family yije megide mo? Oh na. Hey mere ya. Isianya. Aye. Sayo. Le. Ayo wo. Aye. Sayo. Ayo wo. Isianya cha. Okwego kinachu. Ifani na nafyo. Maka kunku wale. Kiri tefunde hunu kinaya.